Ndewo, kekime. Aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Okay? Taa, anyị ga-eme maka ezinụlọ. Ezinụlọ. Ọ bụ eziokwu na anyị emeela ya ugboro ole na ole, mana anyị ga-emekwa ya ọzọ maka na ọ dị mkpa. It is important. Okay? Even though we've done it before, it's good that you just know it. Okay? Ezinụlọ. Nna. Nna. Okay? Nna bụ father. Okay? Mpa. Mpa. Mpa bụkwa father too. Okay? Mpa. Papa. Okay? So, nke ọbụla ị chọrọ ịkpọ ya, ị nwere ike kpọọ ya nna, mpa, ma ọ bụ papa. Kee maka papa gị. Kee maka papa gị. How is your father? Ọ dị mma. Okay? Kee maka papa gị. Ọ dị mma. Okay? And I might say, mpa gị kwanu. That's the same question. Mpa gị kwanu. How is your dad? Nna gị kwanu. How is your dad? Okay? Ọ nọ n'ụlọ. So he's at home. Okay? Ọ nọ n'ụlọ. Ọ nọ n'ụlọ. Grandfather. Okay? Grandfather bụ nna nna. Nna nna. Ma ọ bụ mpa nnukwu. So mpa nnukwu is also grandfather. Remember, mpa or dad. So mpa nnukwu, grandfather. Okay? Gịnị bụ nnukwu? Say nnukwu, obere. Okay? Nnukwu is big. That's what it means. So big daddy. Mpa nnukwu. Obere, small. Okay? Mpa nnukwu. Mpa nnukwu, grandfather. Papa nnukwu, otu ihe ahụ. Okay? Papa nnukwu, grandfather. Kee maka mpa nnukwu. Kee maka mpa nnukwu. Nwere ike sị ọ dị mma. Ọ dị mma means he's well. Ahụ adịghị ya. Ahụ adịghị ya means he's not well. Ahụ adịghị ya. He's not well. Okay? Ahụ, body. Ahụ adịghị ya. Okay? So it's like his body is not doing great, which is he's not well. Ahụ adịghị ya. Okay? Kee maka mpa nnukwu. Ahụ adịghị ya. Okay? Then nwere ike sị gị, gịnị na-eme ya? What is wrong with him or what's happening? Gịnị na-eme ya? Nwere ike sị am azụ. Can you see azụ is his back? Okay? Azụ is back. So you've told me ahụ adịghị ya. Then I said, gịnị na-eme ya? What's wrong? Azụ na-egbu ya. His back is hurting him. Azụ na-egbu ya. Azụ na-egbu ya. I didn't write it here, but that's okay. Sometimes you hear people speak Igbo, it's not written. So that's part of learning. Learn the spoken one as well, okay? Azụ, back. Azụ. Azụ na-egbu ya. His back is hurting him. Ya, him or her, okay? Azụ na-egbu ya. Okay? That could also be it. Right. Do you want more kid resources? Are you interested in Igbo lessons for your kids? There's a wait list below. Just sign up and I'll let you know how to join the program. Okay? Gwanu dalu o na asụkwa Igbo. Ọ dị.